Ụmụnne m, ele otu ọ nọrọ unu nwekwarechi nwanne ọnụ nwe mba nnọọ awụchashialanụ m iyi. Ụmụnne m, ọ bụrụ na iwe mọda iwe fada, biko gee m ntị na ihe m chọrọ ikwu nganigbo. Ọ dị mkpa, ọ dị ezigbote mkpa ka ị wụrụ enyi nwa ṅụ, ka nwa ṅụ hụ ṅụ ya na akụrụ ṅụ ihe niile mere around him, mana nke mere na skuul ya nye ṅụ details kọọrọ gị. Ọ dị mkpa ka nwa ṅụ dị comfortable ịgwa gị ihe ọ chọrọ ịgwa ṅụ. Ọ ga-enyere ṅụ aka ịmara mgbe nwa ṅụ na-agabiga ihe na ekwesịghị ịgabiga. Adịla too harsh. Ọ wee eme gị ibuli okpiri. Oge okpiri oge ka ya ọwụzi oge ka ugbu a. Apali okpiri a na-achụja ṅụ gburugburu gị gbagburu ihe kpogburu gị daa epilaga ha onye ọnụ n'ala. Anwagide onye afagide na mpata suo kọọ ihe a na-akpọ ibite otu nkọ. Ọwụzi n'oge ka ugbu a na bikonu. Mgbe a na-eji okpiri a na-akọ ọ wụ even anya nne ṅụrara ṅụ otu ene gị kpozuma enweghị okpozo gị nụ kegeme. Ọwụhụ ugbu a ene ọ dị uche mgbe ahụ na ugbu a taịm ka dị iche na ka ụmụaka mụga na oge ka mgbe ahụ nwatakịrị nne ga-asị ige ihe n'ime ụlọ nta ige ihe n'ime ụlọ nta ya agbapụga gbaga na nke nwanne papa ya gbaga na the neighborhood go ofu ebe ahụ ọ ga-anọ ebe a rie nri nụrụ ebe a nụnụ ụkọtụlekwe ka akpa ya eleje bịara ọrịọ nwanne na nna ya. Ọ wụzighị ugbu a gị jiri nwa ṅụ gbapụ dịka ose ahụ bifo ụkọtụ a ga-akpohu ya ọnụ otele nwa mere kpohu ekekeshi. Biko ụmụnne m, ọwụhụ ugbu a mgbe nwa ṅụ nwatakịrị ga-ebe akwa ị ga-akụ nwa ṅụ ihe kọọ ya agbapụ ose gbalaga ọ gị ya eme ihe ọjọọ mmụọ ya gwa ya dat na nne ga-egbu ya ilu taa ọ nna ị ga-apịa ihe taa. Gị na-akpọgide nne m nna m ngwa bịa. Ọchị ahụ ị na-achọ ọ ma na-achị ọchị iji erute ọ ga-agbalagarịrị gbakwuru ma ọ gbakwuru hụ nwunye dị mma ya agbakwuru nwanne papa ya ọ ya agbakwuru onye agbata obi and onye agbata obi ahụ aga kpore n'abalị ahụ bịawa n'ụlọ ọ ga-ahapụ ya eriokwe na iricha eji ya iji toziere ehihie ehi ụra ọ kọtụlekwezi ka okpe ya beje jụọ nsọ gịnị bade na obi elule m tra ya ya ugbu ene ọ dị ka mgbe mmadụ mavururu ewu hubagara agụ ụnụ ma feti ewu ahụ. Ụmụnne m biko atrọstla biko enwekwala onye napụta gị sị na onye nọ na ọ dịta iche na ọchị a na-ede n'ihu. Otu nwanne nwaanyị kpụrụ m si m nwa mba nọ m za ya sị m kelere Chineke bi n'eluigwe na m kelere Olisa bi n'eluigwe na eze ndị eze na-adịrị ya ndụ ruo ebi na ya hụbe nwa onye ọzọ mee ya ihe ọjọọ dị afọ na enwekwana onye ga-eme nwa ya ihe ọjọọ na Chineke na-echekwa ya na m werekwa enwekọta m ga-eshigbotere ụmụnne m were gbajie ha olu n'ihi na na-ede n'ihu ụmụnne m dịka m kwuru na-ede n'ihu ihu onye ochi gị hụ na onye na onye ochi gị hụ onye amaghị ede n'ihe eburu ya ka mbele magaghị onye ashịrị ede ya onye nshi na ji ede ya onye kọrọ ka ọrụ ede ya enwe onye ga-eme mistake ọ ihu hala onye edere ezigbo mmadụ gị gawa ebe ahụ mana na-ede n'ihu bịakwuo ha obi wa akpa ọnụ na ihu anaghị ekwu ihe obi na-eche. Nwanne anyị nwaanyị so kelere Chineke bi n'eluigwe ka nebo ha ha na ya dị na mma ọrụ na mma ha na this man awụhụ ihe a na-enyo enyo ọwụ dị na mma wụ ivu na eshicha nri o weta efere si ya mana ya lụbe nwaanyị ikurukwere ike ige ọ bụrụ gị erie di elu mgbe ụfọdụ si ya na ọ wụ eziokwu ọ lụọla nụ nwaanyị na otu mkpụrụ bọtụlụ na-agụkwana ya di ya gbapụrụ ya ọ gbapụgaga zụrụkwana ṅụọ. Ọ nwekwara ka ọ na-eme akpa aka na ya si ya chọrọ ịlụ nwaanyị na ya kpa ya apaka ga ego ya eji alụ nwaanyị ihe nọ egwuregwu n'ogbochi ya na die ha na-eji enye ihe ọbụla ọ nara ha chịwa ọbịa mgbe ụfọdụ si die na maka họl gakwana mana ego ya ji ugbu ene o wee ka eji alụ nwaanyị achọghị iwepụ ya ego onye ọbụla dagapụ n'ọchị ha gachiga so nwaanyị ka na-agakwa na ọgbala ha dịsie na ha ga-enye ehekwa ya 1 naira ya gwa si ya gbala ha dịsie na ya ga-eshi ehekwa na-enye ọsụ ha mba na ọ ga agbala dịsie na ọ ga agbala ha a na-ajụ ese mgbe ị chọkwa na ịhụ na mgbe niile ịkpaga ego iji alụ nwaanyị enwekwala nwaanyị visit gị ṅụ gịnị abụọ mata gị onwe ọnụ ya sị mba na enwere ka ya raga anya be ya chọbụ ikperute ya ụlọ ụmụ egwuregwu nda na nwaanyị mba nnọ mza ọ ya ka ya na di ya ha gara this lovers day na Saturday ha gara na ha sị ka ha gaa meghere tụkwanụ cheta tụkwanụ mgbe ha gbara bebi na today na ọwụhụ marriage ekwesịghị ịtụgbu ha tọọ ha mkpụrụ Chidiọkpara ya dị 18 years nwekwa n'isi nwa ya na ọ dị 18 years na that Saturday ka ọ sị ka ya gaa na ke
nwanne ya nwaanyị n'ihi na enwere nwa ya na nwanne ya nwaanyị mụkọrọ with diọkpara ya n'ugbo ha mụrụ nwa ya na nwanne ya nwaanyị mụrụ nwa the same day nwanne ya nwaanyị mụrụ nwoke ya nwa mụkwa nwoke so ụmụaka abụọ nọ ha cousins na-ahụzi onwe ha na ha wee ejima n'ihi na a mụrụ ha the same day ebe a ka o jikere komburu isi ya gawa ihe megere na lovers day ọ bụ gagakwa na ụna ke nwanne ya wụghị ije ya na-enyo enyo then ka o toro nwoke nwaanyị gakwure nwanne di ya na-alụbeghị di ọ nwaanyị ka nwoke last born ha ọ lụbeghị di ọ gakwure sị ka ya gagara ice cream ga-eshiere nri n'ọba ebe ahụ ka ahụ gawara then ka osogodi ọkpara ya wụkwanụ ka atọ na nwa ya ọ ya kwanụ ka osogodi ọkpara ọ nọ 8 years na ya nwatozie ke last born ya nwa ya nwaanyị nọ 5 years ọ na-aga 6 years now then enwere nwa nwanne ya nwaanyị nwụrụ anwụ ya na ya zụrụ ya from the time nwanne ya nwaanyị ahụ jiri nwụkwanụ nne from the time that lady jiri nwụrụ ya kpọrọ nwa ya zụkwara na ya na the lady na the girl na ọ nọ 22 years na ha na ya nọ n'ọka ewe onye nọ na ụlọ ebe kedu ọkpara ga-etili isi ka ada etighị isi dụwa nwanne nna ya then ụfọzie nwa ya ka atọ na nwoke wu ka osogo dị ọkpara ọ dịkwa na 8 years and the last born ya nọ 6 years ha mmadụ atọ nwa nwanne ya nwaanyị n'ugbo and ụmụ ya abụọ nọ so nwa nwanne ya nwaanyị na-asa ntị na ya lọtakwa ọsịsọ na ya chọrọ ịga na ke anti ya ka ọzọ gagara kwana ice cream na lovers day ka ya gwa ya si nsogbu na ha ga-alụ ngwa ngwa ọ ya ka ya na di ya stepụrụ out ka ha gaa kpọrọtọwa mbọ ọrịtụkwana ya rose flower n'isi na o teele ya gwakwa the girl sadi ama enweghị mere na okpo nọmba ya na ha nọ hapụkwala onye bịa nye ha anything na ha biko the lady etole mana ha eyekwa all just for formalities onge net ka ekwuchara nwatakịrị nọ ntara nwa 22 akpọrọ ke ntakịrị sịka ọ ga-egote ihe sịka ke ties na ọ nụrụ nga ọkụ nọ olege telivishọn okporo ke ntakịrị ke nwaanyị sịka ha ga across the street ga egote meat pie na mọt ọgwụla ọpụpụ ha na-apụ nnebụ ya nọ ntara ha na arụ na mma nwoke efile das na enwezi onye because ọ hụrụ onye ọbụla na-apụ shi mmụọ ya gwa na o fosiri nwa ya ka etiezi nọ ntara ọkpọwa the boy si ya bịa the boy abịa ọsị ya bịagodi the boy abịawa na ọtụga n'ihe ụjọ ihe nwoke ọ na-ahụ ya na nne na nna ya na-arapụ ọtụhụ the young man ụjọ ya dọrọ ya baiga n'ime ụlọ the young man agwawe si na enweghị ihe chọrọ igwe ya ugbo na ihe ya chọrọ igwe na ọ na-ekwe ya nkwa na enweghị onye ọ ga-agwa ya sị mba ọ na-ekwe ya nkwa na enwe onye ọ ga-agwa ya sị mba ya ewepụta ego dewe n'elu tebụl si na ọhụrụ ego na ugbu a na 200 naira bọndụl na ọ ya nwa ka ọ ga-enye this money na ma ọ bụrụ na ọ ga-ekwe ka echeki something na ndị ihe ya chọrọ icheki na ọgụkwa atọ ya udo the boy sị ya jụba ese lekwere ihe owe ihe ya sị na ihe na Vaseline ka ya were ya cheki something n'ike ya na ọ ga-ete ya na n'ike na ọ ga-eme ya obiọma ma ya etewe ya n'ike na ọ naanị Vaseline na o lekwe ọ naanị Vaseline na o techaa Vaseline na n'ike shi o werezi ego na ga-azụrụ ihe ma ọ maka ọma na taa Valentine's Day na taa Lovers Day the boy sị ọ ya ka the boy sị mba o na mba na ọ ga-etekwa ya Vaseline na ike no na ọ ga-eme ya pekapeka n'ike no mba the young man agrabụrụ nwa ya nwoke nga nwa ya na strugglezi na-resist isi nwa ya akọ na center table the young man nga ya gbawa ọbara ya jigidezie the boy jigidezie wụrụ ọ chọrọ igbu nwa ya egbu ka o were kọva ihe mere n'ihi na steji a ihe na ugbu a nwatakịrị pụta ọ ga-ekwute ihe mere ya hagideze nwa ya na akpịrị lekwezi ka nwa ntara lekwezi ka nwa nwanne ya nwaanyị nta ke nwaanyị ntakịrị okporo gị pụ gị zụta meat pie lekwezi ha ka ha loji ya hụzi na protector oghere oghe ya lewesịrị egbe this boy hụrụ ụzọ oghe anya ọ na-elegharị lekwezi ka this boy nwa ya nwoke ji last strength o nwere tie ntị ya tiwesị eleghị imege nga ahụ gịnị mege dị mma na hapụzie nwa ya nwoke ya pụtawa ya esorokwa ya pụtawa ozugbo si na-egwusi obere egwu ọ na-agba strọgụlụ ọbara shiri ihu nwa ya ote gewa the girl etie si na gịnị mere ya the boy ya agbagho n'aka na ọ chọrọ ite Vaseline n'ike ya jụ nwavuru ya na-afọ ọsị ya nwanne nwaanyị ji n'aka aka shereke nwaanyị ntakịrị shere the boy shekete birizie fonu kpewazi ya na die na ọ wetara shi were so welalo mgbe ha na alụlụ ọgbachi n'ụzọ pụọ polisi etinwekwele nne ya na-egidere yesterday night na emere arrest yesterday night na o zughị ike na police custody nwa ya agakwala treatment na Chineke mere ebere ọ succeed ọ wụrụ ụmụaka na-azụ ha azụ
ha elekere ego ahụ kama ha sawurugodo okpete ha mgbe ha nọ n'ike eche na-eche ha ga-eji ego ahụ nọ n'azụ mana nwa ya nwoke sị mba iwu no ya chọghị ego ya na o tele Vaseline na ọ ga-eme maka na ọ chọghị ya obi force wazi obere nwa ụnanahụ ọwụ na nwa asọsidiri ugbu ọ sọsidiri were ego anye nwa ya o mahụore nwa ya otelechi ọkwa nna nwa nwanne ya nwaanyị ha lụwa ahụ mgbe ahụ jiri lụwa ọ na-ekwegbu ya gbagbuo ya nwụọ jụọ oyi etu mgbe chi hụrụ ka ọ ga-ahụ ihe eso nwe because ọ gaghị aka ka that boy kọta that part ọkọ ihe mere nọ onye ọbụla jide nwa ya na ọ rejiele a na-ede n'ihu ndị wolves mmụọ ọjọọ dị iche iche ya na-ahụ mmadụ na-akarị ihe ọ sọrọ nke wụọ ihe ahụ ị chọrọ ịwọ asị m ga nwe ya sị ga awụla ihe ị chọrọ ịwọ mana gị wọcha ya gakwuru adult mee ya approach ọ masị ya ọ chọọ this idea of iwocha ihe ị chọrọ iwe gị na-egbu emimiyara ebururu ụmụaka nọ ka wee be m dị against enweghị chọrọ ịma ihe ewu ị na-akpọ ugele ị na-akpọ ntu sọsọ gị ma ihe ị na-akpọ ya wụrụ nwa iwe onyere naanị gị ma ihe raga naanị gị ma ihe emega mana no problem go to adult ma ihe ọ chọrọ ime ya approach when ị likere ya na enye gị oteleshon gị ikpoja ya ele gị lenụ ọ masịrị ya ọ ya ele anya for some time na ọgbachabụ oteleshon ya decide ibi gị ya ka ị ga-aracha ya ka ị gbacha ya ka ị kpoja ya ya ele ihe ọ ga-arachata n'ime ọnwụ mkpebi dịrị ya ọsọ ya egwuru ọdụ ọnọdụ ochie nye ọ ihe mege between two adults ka gbasara na abụọ gbazuo na mana iwocha ihe ahụ ị na-aghọ ị na-eme nwoke ị na-eme nwaanyị ewu nwoke na-eme nwoke na-eme nwaanyị ka naanị gị maka ị na-eme stay away from kids Chineke ụmụaka lụwara ha efilikwere na ị na-eme egidebeghị na echi a ga-agbanwe n'anwụ ị ga-asị ihe ka ọgịnị lewetele na nwa 8 years nwa ka echi egbuwebeghị ya bụ nwa na-enweghị akparị n'oge ha isi ike n'ugbo oge agụrụ n'ugbo ene ụmụaka izohụ dịka ego ha n'ihu ha doz ị ga-akpocha kpọọ n'ọmị amụ ha that small hole ha ga-enwebi na-aga mmefu ihe ọ sọrọ gị obere nwa ahụ lege nne ego ahụ ọtụtụ ya sị ya chọghị na-eme mangama ọ gịnị kpatara mgbe nne na nna na-erezi nwa ha well mgbe nwatakịrị mana yes ọ chọghị ịgwada broda na ihe adịghị mma ọ dị ka ọ gwara ya na ọ chọghị ya imagine dị mkpa ya jos kpatuore traza o were Vaseline gị ite n'ikechi nwatakịrị ajụsị ya chọọ ya ozie force efili nọ naanị ya nọ ka ọ ha dezie isi sọsọ ya ma mọchiri igbu the boy kpaa ya by force ọkwa ndị nwatakịrị nne na nna ya na-enye ya ego egwuzie ihe ha dị na mma nwaanyị shie ya ebighị ka ọ pụa kpozie nwa ya nwoke ka okpoja a na-ele ya anya ga-alụ nwaanyị nwa onye mana ihe ọwụ gbogwekpogwe ihe ọwụ blọk to blọk mkpu na mkpu mgbaja to mgbaja ọhịa ọwụ etu ataghị nwa ha ịnụ ngalugbo ine anya gị nọrọ n'ahụ ụmụ gị anya gị abụọ nọrọ n'ahụ ụmụ gị enweghị iketere n'elu ụwa na awụghị nwa ịmụrụ ụmụ gị enweghị any other thing nothing ụlọ ịrụra ga-ebilite bịa ele ṅụ hichaa ṅụnụ mmiri ụlọ ịrụrụ agaghị akpụ aga ụlọ ọgwụ ụlọ ịrụrụ a ga-enyela ige ṅụ nri mgbe agụrụ na-agụ ṅụ mana ike agwụla ọkpụkpọ ṅụ abụọ tawa bebe ṅụ ga ofu ebe ahụ ide nwere ka ọ ga-anọ tili abịa kwa anya tili generations ga-akwa ya pụta kọsa enwe ihe na-anọ forever nga ka ọ ga-anọgide tili generation ga-akwa ya abịa akwa anya mana nwa ị mụrụ ọ ihe iketere n'elu ụwa ọwụghị ala nna gị ọwụghị nkwụ nna gị nothing ọwụghị ego ọwụghị anything ihe iketere n'elu ụwa asa oke dị n'aka n'aka ke Chineke keghiri ṅụ ego ogo nwa ji aka mkpata ya mana oke Chineke na-enye ka iketere nwa ị mụrụ ọwụcha naanị nwa iburu n'afọ ṅụ nwa ahụ ị mụrụ amụ imere adopt ma ya wụrụ nwa gị rezige n'aha ṅụ ihe kpatara ewe jugo n'ahụ ya ịzụga ya ikekwa nwoge mụrụ gị mere adopt sọsọ ṅụ ma otu ọwụghị ịmụ nwa webe ọwụ nwa ahụ ị na-azụ nwa ahụ ga-ele anya asị wụ nne ele anya asị wụ nna ya ọ ka iketere nwekwa ihe ọzọ iketere anya ṅụ pụọ na ahụ ụmụ gị mere onwe gị ji gbajie anaghị akwa ya ka ụfọdụ ihe mebiele chaa na-eme nkata ọ lara n'iyi mmanụ mkpofu ọkwafuole ụmụnne m ọhịa nsọ gbagbotere ọnụ taa nwanne ya nwasị unu kelere Chineke these people are everywhere ha nọ everywhere pedophiles ha nọ everywhere ha nọ n'akụkụ ha na ebe niile ụfọdụ gị na ha na-atọ ịma na ọhịa ha be very very careful this husband and wife dịkwa careful ha ịgụkwasị ha dị careful n'ihi na ụmụaka ya abụọ hapụrụ ha adọtụ nwa 22 years ahụhụ obere nwa ebe kedu ọkpara ya gara ọ dị awe ebe ka ada ya nwa gara ọ dị awe ya sịkwana ka ya na di na o teele ka ha gaga ọ haziri mụlọ pụọ Chineke na-azakwana ya mee ọgọ
ụfọdụ agadaghị ekwu nwa ya ga-azụ agawara ihe a na-aga bifo na ahụ elule ọma na valentine ka ọ target ga nwa ya ọ chọrọ iji ga kpoja ya that day enweghị nwaanyị o nwere anywhere na ọ na-alụ obi wa akpa onye ọbụla nyaka ya a sị na anya na-ahụ ihe obi na-eche onye ahụ sụghị m duge m ị ga-ama na ebe o du agajewo o kwesịghị ekwesị in fact ebe ahụ idu ya agaje ebe ọ sị gị duge owo for your own good ị gaghị ekwe aga n'ihi na ịhụnanya obi ya na-eche ebe a ka Chineke kere final echiche obi Chineke na duwe ụmụaka ugbu a ụmụaka atagbuola onwe ha n'ahụhụ